anụwo banyere ngọzi ka ị na-enye kara n'efu aya mmiri ngọzi ka na-etute ndụ mmiri ngọzi ka na-ekunye nwa mmiri ngọzi ka na-enye ego mmiri ngọzi nke na-ata akpụ aya mmiri ngọzi nke na-etute ndụ m biko kwe ka ụzọ gbasị m anụwo banyere ngọzi ana m anụ na ị na-enye ndụ ana m anụ na ị na-enye ego ana m anụ na ị na-agwọrọ ya na-agụ ihe batara ya mmiri ngọzi nke na-etute ndụ biko kwe ka ụzọ kwasị m zokwasị m zokwasị m zokwasị m zokwasị m zokwasị m zokwasị m biko kwe ka ụzọ kwasị m zokwasị m zokwasị m biko kwe ka ụzọ kwasị m nduru nke eluigwe mmụọ nsọ Chineke meghe eluigwe wụsa anya amara gị na 2025 ezi nduru nke eluigwe ọkụ na-ere ere meghe eluigwe wụsa anya amara gị eze ama m na ịwụsa anya amara gị ọ ga-agara ya were were ọ bụrụ na ịwụsa anya amara gị ihe niile ga n'elu mma enwe ego gala amụghị nwa gala ọ bụrụ na ịwụsa anya amara gị eze na ịwụsa anya amara gị no weapon formed against me will ever prosper eze ma ịwụsa anya amara gị ka anyị bụrụ ndụ ọma ọkụ ịma na ịwụsa anya amara gị anyị bụrụ ndị agọziri agọzi ọ bụrụ na ịwụsa anya amara gị anyị ga na-enwe ego anyị ga na-amụ nwa. There shall be no barren in the land. Thus says the Lord of hosts. I shall not fear. I will not panic. Because the Lord that sits upon the throne will make every crooked way straight in the name of Jesus. Abroni wusanya maragie. I aburun duwama. Yes, me wusanya maragi. I gabonun duwama. I gabonun duwama. I gabonun duwama. I gabonun duwama. I gabo onyu wama.